Ejikwere m anya oke eji ele ihe dị n'akpa wee nenecha okwu a, ma na ezigbote nsogbu na-akwa aka n'ụzọ anyị. Agwọ nọkwa nọ n'akịrịka, agwọ nọkwa n'akịrịka. Ka nwa si isi ọkụkọ a gwara gị sị awụ m nwaanyị bụrụ ọkpụrụkpọ gị na-achụ m si isi ka nwaanyị nwa ebe m gaje kemme m aṅụ. Mwele. Hold. Nya dede, ihe niile ị gwara nkịta bụ ihe na-emezi n'obodo anyị. Eziokwu m na-agwa gị nwa m, Odumodu na-enwe ezigbo iwe maka na nwa ọka nkwụ bụ Ogwumagala ajụla ife chi ndị obodo anyị dịka nna ya nwụrụ anwụ si mee. Hei! Chilukwa o, nya Odumodu nọ na-egbusi ndị mmadụ ma ndị aka ha dị ọcha. Kezikwana ihe bụ kekwana ịkpatakwanụ nke a? Nwa m, ịma nghọtacha. Onye ọbụla nọ n'obodo anyị malụ ka mmanwụ obodo anyị si dịrụ. Nke bụ eziokwu bụ na onye ọbụla nọzi n'ụjọ. Biko, ewela chi ọbụla ị na-efe, biko ka ihe ghara ime mụ na ezinụlọ m. Dede, onwere ife ga-eme gị. Onwere ife ga-eme ezinụlọ anyị. Ebe Chineke bi n'eluigwe dị ndụ. Atụna egwu, onwere ife ga-eme anyị o. Ise. Biko amara ọ bụ na nwanne gị nwoke bata ise na njụla esi ya. Oke nsogbu adịrọ. Jisi ike. Ka ọ dị o. Brother, no. Ọ gakwa ọfụma? M sị gị na ọ gaghị ọfụma, asị ka m na-asị. Ihu ihe mere taa. Ihu ihe mere taa. Ka ihu ihe m hụrụ taa. Chineke rụgidere ọrụ ebube. Ọ dịzị ka m na-ajụzi onwe m kedu ebe ihe niile a si na-eme. Ifu mgbe m na-ekwu ozi ọma, ọtụtụ ndị mmadụ agbakọ. Onye ọbụla na-ege m ntị, you see people were listening to me with full attention. Mgbe m bịaziri sị ka ndị chọrọ inyefe ndụ ha n'aka Chineke, almost everybody raised their hands. Hey! And I began to pray for them. After praying, m sị ha that ọ ga-amasịkwa m na unu ga-abịa service this coming Sunday. And so many promised that they will come. Hey! Ọtụtụ kweta na ha ga-abịa service na-asị Chineke nna otu aka ọ dị. Chineke dị egwu. Chineke daalụ, daalụ. Bụ m nọọsụ ahụ n'ihi ịgwọ anwụ. I'm telling you. Hey! Oh, brother, dede Agbani kpọkwa m mgbe ahụ ịpụ. Agbani? Udo ọ dịkwa? Brother, nsogbu dị. Agwọ nọ n'akịrịka. A sị na Odumodu na-egbusizi ndị mmadụ n'obodo anyị. Odu gịnị? Odumodu again. Odumodu ọzọkwa. Eche m asị ọkankwụ kọwa ọkankwọ onye na-eleta Odumodu anwụọla. And ozugbo ahụ ọ nwụrụ, ihe niile gbasara Odumodu is gone. Why Odumodu again? Kekwa nke Odumodu ọzọkwa n'obodo ahụ. Odumodu achọcha n'ebe ọ ga-abịa ịtọmentị ndị mmadụ ya wụrụ n'obodo nke nna m. Brother, kemgbe ụka nkwụkwọ gị nke a na-akpọ ya nwụrụ, Odumodu wee na-emezi ojibụrụ Odumodu n'obodo anyị. Ị mere kemgbe nwoke ahụ nwụziri, onwezi onye na-enye eji maọbụ ọkụkọ, onwezi onye na-elekwa ya, onwezi onye na-ahazie. Kemgbe ahụ Odumodu wee na-egbusizi ndị mmadụ. Okwu onye ọkpara aka ọ na-egbu, onye ọkpara aka bụ odo ọ na-egbu. Ịbazi kịta n'obodo anyị, onye ọbụla nọzi n'ọsọ. Onye na-alazikwa ụla, o were ofe aka mechie anya, anya nke ọzọ ya ekwe oghe. Odumodu, you are beating more than you can chew. Odumodu, or whatever they call you. Marakwa amara that na nwanza riju afọ si chi ya pụta ka ha gbaa mgba na o nwere ka ọ na-adịwa. Gị chọcha n'ebe ị ga-aga ịma aka, ebe ị ga-egbuchi ndị mmadụ ya wụrụ n'obodo nke nna. A ga-amakwa ihe a ga-eme ya. Odumodu m kọwa ihe ọbụla akpọrọ gị. We must put you to stop. Yes. Brother, ọ bụ eziokwu ka ị na-ekwu mana ị ma na alụsị ahụ ya bụ alụsị siri ike. Alụsị siri ike. Arụsị ahụ siri ike. Wonderful one. Fine, arụsị ahụ siri ike. Mana o sighi ike karịa chi anyị na-efe. Akwụkwọ nsọ mere ka m mata that na our father owns the land. And onye ọbụla na-efe Chineke ekwesịghị ịdị na-atụ ụjọ. Onye nwe odumodu? A man made God, mkpọmkpọ ihe ejiri aka wee mee. Ọ bụ eziokwu na odumodu siri ike. Ọ wụ arụsị a na-anụ maka ọ na-akpa ike, ọ na-egbusi ndị mmadụ. Mana enwere ebe akwụkwọ nsọ kwuru na odumodu tinyere aka mgbọsị Chineke na-eke mmadụ. The Bible said we are created in his own likeness and image. Now Chineke kere anyị n'oyiyi nke ya, o keghị anyị n'oyiyi nke odumodu. For that reason, odumodu kọwa oyimoyi has no power over God's own children. Hey. So hapụ, hapụ. Brother biko, ị na-ekwu bụ eziokwu, mana isi m nwa bụ Amara kwuo, aga m asị gị biko na gị wepụ aka gị ma ụkwụ gị kwụọ n'aka Pontius Pilate n'ebe odumodu nọ. Ka ebe nna anyị nọ, ka ebe nna anyị nọ, ọkwa ofe odumodu a bụ fetala isi nne na nna anyị. Mgbe ha na-ekwu, papa asị gịnị na onwere odumodu ga-eme, kezi ebe ọ nọ taa. Brother biko, eji m Chineke bi n'eluigwe wee na-arịọ gị, achọrọ m ka ihe ọbụla mee gị. So ngwa bụ onye nwezi. Brother biko zienu, biko nụ. Amarachukwu, ọ bụ eziokwu na papa anyị nwụrụ at the cost of saving our land. Mama anyị esorokwu ya the same reason. Mana mụnwa, I cannot embark on the journey that my faith cannot carry. I know who I am serving. Ama m chi m na-efe. Onwedị ihe odumodu ga-emenata mụnwa because my God is the supreme God. Amen. Amen. Nyere anyị aka. Hai! Bịa, ị na-amaba ọfịa. Efe ịfụzi m tinye isi n'ọfịa, udo ọ dịkwa? Udo dị, obele egwu. Obere egwu, mba, ị na-edere ịtụ egwu, anyị ncha bụ ụmụnne. Ke afa ị? Ị maara afa m? Onye ọbụla ma gị. Onwe na-amarọ gị. Nya, ke afa m? Chimaobi. Chimaobi. Ara m ata mmadụ. Gekwara afa nke gị? Abụ m Chinedu. Efugo ofu mmiri nọ n'ite asụ. Chimaobi na Chinedu. Ngwa, gaba. No. Waba, na-agba, na-agba. No. Kedu nwanne mmadụ? Na ee maka ji ime believe ya mfọ na Chimaobi abatago. Chimaobi nwa ka m kwuru. Nsị gị ime ozugbo m fuli obi mapụ m ụdị egwu tụnye atụnyere m mbụ na nwanne m nwere ezigbo obi onye amandịkwa ka mpịa o ọma ndị nata ka mpịa na-agwa gị ifukosi na-agwali m okwu ifukosi na-agwa m okwu nsogbu adọrọ. Hey! Anyị onweghị isi na na-echegbuzi onwe anyị na abịadị m limozie ije nọ m n'ụkwụ enwetara m vidiyo kọl from Louisiana. Jezi kpọrọ m ana aga m ahapụ lie ihe mere m ji abịa dị m. Mana o wutere m nsele ha ga-eji were ogbunigwe kụgbuo ya ụta ahụ. Ogbunigwe gbapịa sachaa ya taa ya aghasara asa ha ma a na-ewere okpiri kụgbuo ya kụgbuere anyị ahụ dị n'ozu lie ewere ogbunigwe gbapịa sachaa ya wụọ ashes and ashes. Ndị mmadụ na-achịga anyị ọchị sị ha anyị liri n'ala ọwụ ọwụ ọkpọkọrọ akpati nkata. Nevertheless, mma mma mme ọfụ ụfọ ama m sị ndị nọ nga echele ha ọjị. I'm here, Beyonce, reporting from Louisiana. Eh? No drink. Ngwa ahụ so nwa m bịara iku anwụọla m lamanụ m. Aga m eji uri ndị Louisiana ala. Na ihe nwe Beyonce. B to the E to the T E C. Oh, I was spelling Beyonce. To the left, to the left. I blow you a kiss. Blow you a kiss. Hey, the Beyonce, the B to the E T E. Oh, I was spelling the Beyonce. To the left, to the left. Hey, to the left, to the left. I how to the left, to the left, to the left. I how them.